Chineke idimma, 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 oh, idimma, idimma, idimma. Onye kere ụwa idimma, oh, idimma, idimma, oh, idimma, idimma, idimma. Awo Chineke nna m dị mma taa, idimma, idimma, oh, idimma, idimma. Ezi Chineke m idimma, oh, idimma, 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 Chineke m idimma. Oke mmiri na-ebu ogbe, ugwu anaghị atụ egwu, Chineke m idimma. Oke mmiri na-ebu ogbe, ugwu anaghị atụ egwu, Chimidi mmiri mma. Oke mmiri na-ebu ogbe, ugwu anaghị atụ egwu, Chineke m idimma. Oke mmiri na-ebu ogbe, ugwu anaghị atụ egwu, Chineke m idimma. Oke Chineke m idimma, ọ dịghị onye dị ka gị, onye ga-eji amatụ gị, Chiọma agba ọkụrụ ezuru ike gị bụwe, ọchịagha ịbụkwa na-esoro mara ụzọ, ezi ji m ịmara mma, timba amaka. Ụmụafọ Igbo daalụ m. Asị na onye na-amaghị onye karịrị ya, ọ dara iberibe. Agwọ niile tokwa n'ogo, mana eme enume a na anyị ma na enwere eke nwe ọhịa. Eke ha niile, aka niile ka ha hara nha, ya bụ na mkpịsị aka niile aha. Gịnị ka m na-ekwu maka ya? Na nwoke ndị ibi aha bụkwanụ n'ọnụ. Anyị abịa n'oge Ugwumba nke ụbọchị tata bụ mmemme ahụ anyị ji na-ewepụtara ụnụ ihe gbasara Igbo anyị. Adọrọ m etu ọ na-abụrụ ndọrọ wee rie ihe ọ na-abụ nrie, ana m emeta ụnụ mma. N'ụbọchị tata anyị ji ọpụrụ iche wee bịa. Anyị ga-akparị ụbụbọ, anyị ga-agbari egwu, anyị ga-atụnye ọnụ n'okwu, anyị ga-eme ihe ahụ ọ na-abụ anyị mesie etu a. Obi adịghị mma na ịbụ nwafọ Igbo. N'ụbọchị tata mụ bụ Mike Onobo na-asị ụnụ nnọọ n'oge Ugwumba. Ọ dị mma na nke tata, ọ dị otu nwa amadi anyị ga-akpọbata dịka unu hụrụ na mmemme anyị mere na mgbe gara aga, bụ ebe anyị wepụtara unu mmemme ndị Igbo Uturu. Ya bụ mmemme bụ otu nwa amadi kara aka, otu nwa afọ Igbo kara aka, Chief Gregory Ibe. Ọnya bụ onye nọ n'isi ya bụ mmemme, onye nwetara anyị ihe gbasara ya bụ mmemme. Onwe bụrụ na ọ dị nkata anyị na ihe kparịrị, anyị na-ajụ esi kedu etu si kpọọ dị nkata wee ghọrọ ngịga n'ụdị na ya bụ nwa amadi bụ onye ihe gbasara nkwalite nke Igbo na-emetụ n'obi. Anyị na-enwere ọtụtụ ihe anyị gbarịrị n'ụbọchị tata, enwesị ka anyị nwetara unu. Biko agakwana ebe ọbụla ka anyị na anya bụ nwa amadi wee kparịa ya bụ nkata. Igbo daalụ. Ugwumba bụ Ugwumba. Ihe gbasara mmemme iweta akọluche
iji wee sị ka ebulite ya abụghị taa ka o bidoro na ebe mmụọ onwe m dị. Mgbe anyị pere mpe anyị na-agba oji ọnụ n'Enugu from ịgba nke ntakịrị to ịgba nke ukwu. Onye ọbụla toro n'Enugu ga-ama na mgbe ọbụla ịgbagidere mmọnwụ tiwezie batawazie Oguyi, ị ga-ama na o setie mgbe ọ bụrụ baa kamp na n'isi kara gị aka. So anyị wakwana bi between Ụwanị and the camp iji na ọba. Ọhịa anyị ji mmọnwụ mee na akara nke ịgba ụkwụ bọọlụ awụ ihe a na-eme because nna anyị ha polisi. So anyị na-eme kama ọ ga-eme taa ọ ga-echi anọ n'akwụkwọ anyị wee bugide mmụọ. M wee rukwe na primary school na St. Peters na camp. Nwaanyị teaching practice anyị, onye nkụzi anyị, onye teaching practice vurukwe m tikwe na ịgba egwu ndị Ọhafịa. Awụnụ m onye Ọhafịa, war dance kụziere m ya, m na-agba. So ihe niile si m n'ahụ na-egosi that na ihe gbasara omenala bidoro na nwata wee doo m anya n'ihi na ndị tọrọ m akụzigoro m ya. So ya nọrọ m n'obi. Oge o rukwere ịbịa gbaa gbudugbu n'Oturu the 8th grade, edulatakwa m from Enugu mbịa soro ndị ibe m ha were tozuo ịbụ nwoke na ebe anyị n'Oturu. So nwebe nke m hapụrụ ahapụ. Oge m gakwara na secondary school, mụ bụrụ onye isi na-ahụ maka egwuregwu ọbụla ilekwata omenala na secondary school. M sikwa ebe ahụ pụọ. Oge anyị gakwa university na Enugu na Esut, anyị akwụkwa ndị nze na ọzọ. So nweghị ihe na-amasị m na-abụghị ihe gbasara omenala anyị. Otu aka obodo niile si too, o nwere ihe akwanyere isi ya. Ọ bụ na igba egwu a na-agba ya, gịnị ka a na-eme? Onye kpa ike lọta oge ọgụ, ha agụ egwu ha ji lọta. Mgbe a lụrụ agha Biafra anyị, enwere ukwe ndị mmadụ na-ekwe iji wee bilie n'ọgụ. O siokwu ike ekwewekwu ya iji wee gbagide obi ume. Ihe ndị a niile bụ atụmatụ ndị nna nna anyị ha dosara. Ihe eji ekele onye ike agbara mgba ọwụ mgbe arụcha ọrụ oge a na-aghọtasị ihe toro n'ubi, ihe eji ekele Chukwu, ihe eji ama n'obodo abịago. Ndị nne fụta ha gbara ndị di ha apụta gosi ha ji ewuru nwoke agba mgba eme nke a. Ihe ndị ahụ bụ ihe gbara gburugburu wee na-egosi dịka ọdịnamma anyị si ede iji na-eme akwado ihe ndị ahụ. Ọ ga na-adị mma ka ihe niile eji mara onye ike, ndị bara uru, ndị mere ihe obodo ji dị mma, ka ọ bụrụ ihe awụfuru awụfu. Mgbe ndị nwere ego na ndị enweghị, nwere ike ịdị ha n'uche kama na ewepụta enwere Oliver Dike gụrụ egwu. Ọ sị na enwere obi eji eri ego dị iche, nke eji akpata ya dị iche, nke eji emefu dị iche. Ọ ya wụ ihe m lechara sị ichewe mgbe ndị mmadụ ga-emewe ya, ọ soro gị mewe ya. Ihe chọọchị agbasa, ọ ka mma na ebidoro ofu onye ga-ebido ndị ọzọ ewee so ya. Mụ wee bidogonu na-asị ha, ụmụazị niile ị hụrụ nọ na carnival anyị mere, ọkwa ị hụrụ ụmụntakịrị, onwego onye n'ime ha ga-echezọ, onweghị ete ụwa dum ha na-eto. Ihe ga na-asị ha ga na-ekwu n'ụwa na ha na-agba mmọnwụ, na mmọnwụ nke a ha hụrụ, na kọlchọ ha nke a, na omenala nke a, na ọ masịrị ha, na ihe a nwanne ha nwoke koko ha na-eme, na ihe a bụ ihe ọma dịrị ha. Onye ọbụla na ha eto ịhụzi onye Igbo mgbe ọbụla ọ gara gacha nwa ego, ọbịa ihe obodo asị ya ịkwadokwa ọfụma, ya agagoro okpu agụ yiri, ya aga-kwadocha echie ya echichi. Ya na-azọzi ka echie ya echichi. Nwee aha ọbụla dị iche iche a na-etu ya. Ọlọta ụlọ bụ ili mmadụ ka etuo ya aha, ọlọta ụlọ ka alụọ nwa ya etuo ya aha. Ihe ọbụla ọ rụrụ ofu n'ụlọ dosa n'obodo ka a na-etu ya aha mgbe apụta n'ọgbọ. Ihe a bụ nwayọọ ka ha ji na-abanye n'ime ya. Ma ụfọdụ ntakịrị ha wee ghọta ihe mere. Onye si na onweghị ihe o ji omenala Igbo kpọrọ, ọ na-awụnụ ọnọkatazi ya eru ya n'aka.
ịdị nwatakịrị asị gị gị lọta ụlọ gasị ana m alọ anọtụ nne gị anwụọ hey ndị ahụ etie irute ụlọ gasị I don't have anything to do with the culture o ruzie ọgbajuo dọrọ ịkpọzie ụmụnna gị ha sị gị n'ụlọ ahụgo ha bịa chaara gị gasị nna na o rukwele o ga-echọwazi onye ga-abịara gị ije onye ga-akụziri gị ka esi aga kwa mgbe dum onye ahụ sị na ya na-erute ụlọ ọsọ ya biri na obodo mba Amerịka ka mba London mgbe mmadụ nwụrụ na-agafe ya ma na-agbagote ya ebido lọtawa ụlọ ọ lọta nka ya alọta ọnọkọtasị ya na a na-alụkwa nwa gị alụ aga na-alụ nwa gị na mba ga-esikwa ebe ahụ fegharịa omenala ejide gị omenala ji gị ihe ahụ bụ ịga elu gị ala ya jiri gị n'ụkwụ jiri gị n'isi ọhịa na-ahapụ ahapụ o ruzie mgbe ọ na-eru ọ bụzie na ọ gị bụ onye kacha n'afọ omenala bịakwute gị achọ ịlụ ha ewetara gị ihe eji ega njem ga-ebiligwe bịakwa nọrọ n'ụlọ n'oche bịa chewe ka ị ga-ama mgbe ihe a rukwutere gị ọ ka mma na ibido n'ụtụtụ hafụ ịgba ọsọ ihe na ihe ngọzi dịrị mmadụ ọ na-abụ mgbe ahụ ndị Reverend Fada ụfọdụ bidoro kpesiwe ekpere na-akpọkọ ndị mmadụ apụta etie na nna ha bụkwa ndị dibịa na ha atụgharịziri n'ụzọ nke eji wee mee ihe ziri ezi na ndụ mmadụ onye ọbụla na-agbaga ebe ha nọ ihe ahụ gbasara akara aka ọwa agụụ butere ajụcha ha nara mgbe ndị Igbo hapụrụ onye aghala nwanne ya agha Biafra tighasị onye ọbụla so enwezi ha na-akpa ideology the binding factor ji anyị ji aga na aga so onye ọbụla gbaghasịala ihe ji anyị na-agba ego unless a na-eke ego ga-ahụkwa anyị ma eke ha ala ego ọ bụrụ na ọhịa a na-agbaga eweta ebe eme ihe a bụrụ nsogbu dịrị onwe gị gaa na akwụkwọ nsọ ọ sị gị were nke onye nwe anyị nye ya were nke Siza dosara ya anyị ma bidoro na nwatakịrị na-efe Chukwu na-ebugharị akwụkwọ nsọ na-achọ ka obodo dị mma kwa awa anyị evuru akwụkwọ nsọ na-agagharị asị ndị mmadụ wepụrụ ndụ ọjọọ na ndụ unu n'ihi na ọ bụ mụnwa ka ị na-emere ya ezinụlọ gị n'ihi na onye na-eme ihe ọjọọ ọ na-emekwa ruru ụmụ ya lee n'ụzọ onye na-eme ihe ọma kwere na Jizọs onwebeghị ihe mere ya nọ nekwa onye ndị na-asị gị wepụ aka na ihe ọjọọ omenala enwere mgbe o ji sị gị ga-ekore aka o nwere ndị na-ekpe chọọchị na-eme ihe ọjọọ onye yi okpu otamyi ya kwuo ihe gbasara ndị Igbo gọọ ọjị o meela ihe ọjọọ oge ijere pụtara ya sị m mkpukute ya ebe ahụ o nwere mmọnwụ fụtara na mme na ya ekwughị okwu ọhịa m ji nọrọ na ọgbọ onye pụta ya ahụ m ma ahụ ya ka ụmụazị niile nọ ebe ahụ mara datị na onweghị ihe ọjọọ dị n'ime ya nwaanyị na-agafe oke mmọnwụ niile a mgbe gboo ọ pụta ekwunyere gị egwu ga na-agbasa ọsọ ma ị hụrụ na ha na ụmụntakịrị na-egwu egwu ha na ndị nne na-egwu egwu niile ahụ emebisiela ya onwe ihe dị ya nọ ndị nke izu ọgụ sị na asị ha ebe asị ha akọla ọgwụ ọsọ akọkwala na ajụ m sị ya na onwe dị nke a na-akọ n'ihi na ihe niile ị bịara ime isi ka ị kụọ nke a ga-akụ onwe gị so ihe a bụ anwansị ọ wee ebube a sị ebube agụ na-eche agụ ebube ahụ bụ ihe eji aga akwajuo ya ga-eche na o nwere ihe dị ya nọ onye nọ n'ime ya nwanne gị na-eme ka obi dị mma onwe ihe ahịa ọṅụ a na-eme ilekọta ya gasị ewu ga-agbawa ọsọ ị na-amakwa na ebe ihe niile ahụ bụ ihe mere ka e wee nwee ugwu dịnyere ihe a na-eme onweghị onye na-enye gị nkwado ị gaa na-ekwo maka enye gị nkwado hapụ ime ihe Chukwu si gị mee kemgbe e bidoro enwe na-enye nkwado ihe ike ka ọwụ ịdị ego na-afụta n'ime ya ji na-eme ka ụmụ mmadụ cheta obodo ha cheta ote nna nna ha na nne ha siri bie ọ dị m obi aṅụrị na ndị gọọmenti Naịjirịa ewerela mmemme a na mmemme nọ na Igbo ukwu ihe nọ na akwụkwọ ha kwa afọ n'ala Igbo
ihe anyị na-eme nwee n'ihe gbasara ndọrọ ndọrọ nọ n'ime ya ọwụ mmasị ka o si masị Chukwu ka o si ka emewe ya n'ihi na ọ bụ mmasị mmadụ ọ Chukwu tiri ya n'obi wetakwa ihe ga-eji na-eme ya n'ihi na ọ bụ na Chukwu achọọ ka o mee ọ gaghị eme mgbe ndị nne mgbe ndị nna onye ọbụla ụmụntakịrị kwa afọ na-eru ha chọrọ ịbịa Ugwumba bụ Ugwumba. Ọ dị mma dịka unu hụrụ na ọ na ha atinye ya bụ okwu ọnụ ọ dị ọtụtụ ihe pụrụ iche bụ ihe mmụta dị n'ihe ya bụ ihe ọ na-ekwu gịnị ka anyị na-ekwu maka ya n'Igbo ga-adị mma bụ na ọ bụrụ na ọnụ ga-ekwu kwuo ntị ga-anụ nọ ọ bụrụ na ekwuo ihe onye a gwara nụ wee mekwa ihe a gwara eme ọ bụrụ ya bụ na ihe okwu ekwuka n'Igbo ga-adị mma ma ọ bụrụ na mụ na gị tikọ aka ọnụ mee ka Igbo dị mma ngwa ka anyị gbara ya n'egwu Prof Igwe Ajenga. Ogele, ogele, ogelege, ukwu ogele, ogele, ogelege, onye ga-ekpe ogele, ogele, ogelege, efi ga-ekpe ogele, ogele, ogelege, uwere m ogele, ogele, ogelege, mu, ogele, ogelege, mu, ogele, ogelege, ukwu ogele, ogele, ogelege, ukwu ogele, ogele, ogelege, onye ga-ekpe ogele, ogele, ogelege, ọkụkọ ga-ekpe ogele, ogele, ogelege, uwere m ogele, ogele, ogelege, kọkọrọkọ, ogele, ogelege, kọkọrọkọ, ogele, ogelege. Ugwumba ugwu a na-akwere Igbo ọnụ okwu Igbo ji biri gee Ugwumba n'ọdụbụ Ugwumba bịakwute TV gị nso ma Ugwumba na-aga ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma uzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa udo dịrị unu. Ọ dị mma nwe jiri ohere a wee na-agwa unu dịka anyị na-anọrị n'oge Ugwumba na anyị nwere akwụkwọ akụkọ bụ nke anyị depụtara n'Igbo dee ya n'oyibo ihe anyị na-emebi iji akwalite asụsụ Igbo egwu ahụ unu nụpụrụ bụ egwu ụmụaka nke anyị jikwa akwalite asụsụ Igbo mmasị n'asụsụ Igbo n'ebe ọ gbasara ụmụazụ anyị nwere asị unu biko
ebe ọ bụla ị nọ wee bụrụ nwa afọ Igbo ekwene ka ọkụ nye n'ahụ n'aka maka na ndị Igbo anyị na-ekwu sị na ọgụ ogbujieru n'ọrụ onye ọ bụghị ezigbo akụkọ ya mere na ọ bụrụ na m bụrụ ọgụ mbịa ọrụ ọsọkwa ya bụrụ na ọgụ ha adịbụghị mma wee bụrụ na nọ n'ọrụ gị n'ugbo gị ka ya bụ ọgụ na omebie ọ bụghị ezigbo akụkọ ya mere biko ọkụ ahụ agụnyere anyị n'aka o kwesịghị inyo n'ahụ anyị mgbe anyị na-aga kaktizim mgbe anyị pere mpe ka a na-asị na nke a bụ osi n'aka fere aka wee ruo anyị aka ya bụ asụsụ Igbo si n'aka fere aka rute anyị n'aka na-achọzi ịnwụ ọ bụghị ezigbo ihe ya mere anyị ji hụrụ ntutu taa biko anyị chọrọ ịkpọbata otu nna m ukwu otu ezigbote oyi nwoke maazị Ikedi Isiguzo maazị Ikedi Isiguzo bụ otu onye isi nke bọọdụ akwụkwọ akụkọ Vanguard nwesị ka anyị kpọbata ya ka anyị na-enọrọ ya na o nwere okwu dị mkpa bụ nke o ji bịa mata na ọ ka bụ na Ugwumba ka anyị nọ maka gịnị Ugwumba bụ Ugwumba Prof Igwe Ejenga ịma onye ọbụla Chukwuke nye asụsụ ọ ga na-asụ ọwa asụsụ ahụ ka ọ ga na-eji eche echiche mana ị na-asụ Igbo ihe na-eme n'ụwa ichezi echiche n'Igbo onye Chukwu ji kee ya ịbịa ewezi oyibo sụọ ya o nwere ka ọ dị mkpa ka anyị na-asụ asụsụ anyị ma anyị na-asụ ya asụsụ ya echefuzie ndị na-asụ ya ọnwụ ha nwụcha ma ọma ha nọzi echefuzi asụsụ ya ma ndị nọkwa n'obodo anyị n'ala Igbo ụfọdụ ha na-asụzi Igbo gịnị ihe meziri n'ụwa na ndị mmadụ na-eche na-asụ Igbo na-eme akwụkwọ emepebeghị anya so igosi na ha mepere anya ha na-asụ oyibo ma niile ma ndị oyibo ma ndị mba ọzọ anyị na ha nọkwa na Naịjirịa ndị ọbụla na-agbalị ịsụ asụsụ ha maka na uche a na-eche eche ihe anyị ma ihe nna nna anyị ha kụziri anyị n'asụsụ anyị ka eji kụzie okwu Igbo achọrọ m ịgwa ndị nne na nna ka ha maa na ụmụ ha kwesịrị na-asụ asụsụ Igbo ha na-achọkwa ebe a na-akụzi asụsụ Igbo ka ụmụ ha nwee ike ịmụta ha na-achọkwa ụmụaka ndị ọzọ na-asụ asụsụ Igbo ha dum na ọ na-asụ ya mana ihe na-eme na ijezie ụlọ akwụkwọ anaghị akụzi Igbo a na-asụ ya ụmụaka tụzie ha ma na ha nwere asụsụ na-awụ nke a na-akụzi ya n'ụlọ akwụkwọ ọwụ nne na nna n'ụlọ dị iche iche kwesịrị ibizo na-akụzi ya mana ihe na-eme na irukwa ebe ụfọdụ iru ọwụ oyibo ka a na-asụ enwu ndị Igbo nna wụ onye Igbo nne wụ onye Igbo abịa na-asụ oyibo mana ihe mere na ha ọwụ ha na-asụrụ ụmụ ha asụsụ a agaghị amụtakwa ya kụziekwara ụmụ ha ma nke mbụ aha anyị na-agụdo ụmụ anyị o nwere ndị na-agụzi aha ọwụ na-asọ ha gụọ ya ụmụ ha ụmụaka too ha ma na ha wụ ndị Igbo ọnwụ nwata enwe aha Igbo ihe mbụ ọ ga na-ajụ papa ya ma ọ mama ya aha m na-aza ka ihe ọ pụta ya mana onwere asụsụ aha ahụ mana ọ bịa ọ na-aza aha na ọma ihe anyị na-agụ ụmụaka aha anyị na-amadị ihe aha ahụ pụta ọ ebe ọ na-ebido nke ọzọ kwa ndị ọzọ ndị na-ekwu o nwere ebe ndị mmadụ na-agụrụ akwụkwọ ha na-echezi ka ndị ọcha ha gụrụ akwụkwọ ha mana ọ dịghị mma anyị kwesịrị na-asụ asụsụ anyị a na-agbalị ị na-asụ ya ọ ga na-asụ Igbo ị na-asụ ya na-aga ịgakwa na-asụ ma ị na-asụ onwe oge ị bịazie chọọ ịkpụ ihe ga na-ajụ ka ihe a na-akpụ ihe a ka ihe na-akpụ ihe a ọ ka asụsụ na-eji anwụ ndị obeke anyị ndewo nọ aha m bụ Ikedi Isiguzo onye Ụmụoke gwuru Lisi ala Ngwa South Abia steeti anyị ji asị nla eji ndị aga ọ gaghị hafụ ma o ji kpuchie onwe asụsụ Igbo mgbe anyị ji kpuchie onwe anyị anyị ndị aga anyị ga-erapụ ya aga ndewo Prof Igwe Ejenga anyị ga-adobiri eto ha maka na oge anyị agwụ na abụghị na okwu agwụnye n'ọnụ ihe m nwere ikwu ka nkụ ọ dịkwa ka Chief Ibe ihe o nwere ikwu kakwa nkụ mana izuụka na-abịa abịa ana m ekwu unu nkwa na ọ ga na-achitekwa azụ mụ na-asị gị biko ọ bụrụ na ọ dị nke ọbụla a na-eme na mpaghara unu bụ ihe gbasara Igbo ndị Igbo niile ma ndị bi na mba ofesi ma ndị bi na be anyị anyị mara na ọtụtụ n'ime anyị na-eme mmemme dị iche iche bụ mmemme ahụ anyị ji na-elota onye agha na nwanne ya etu ọ dị na gboo wee na-asị unu biko ọ bụrụ na ọ dị nke ọbụla unu na-eme na mpaghara unu meenụ ka anyị mata ka anyị nwepụtara ya ọha na eze biko o ruo na mgbe unu ga-akwagide asụsụ Igbo anyị ka ọ gawa ka ọ ghara ịbụ n'ọnụ ka anyị ji eme n'ebe ahụ ị nọ ọ dị ọtụtụ ihe a na-eme ị nwere ike ịkpọkọnata ndị ọgọdụ na ọ bụghị na Ugwumba haziwe ihe mewe ka ya bụ ihe pụtawa ka ndị Igbo anyị ka asụwa Igbo anyị ka ndị a wee nwee ike iwepụtara anyị asụsụ Igbo n'ihe onyonyo a Igbo bụ Igbo ọhịa ga-adị ka enwe amaghị izuụka na-abịa abịa ana m ekwu unu nkwa na anyị ga na-achitekwa ọzọ iwetara unu Ugwumba ihe ọ bụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo
ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo.